maka ndị be anyị na-eme nke okporo ka mara nwoke zuru oke nwoke dị ike ọrụ ahụ sọsọ n'ọnụ Anụ m ifuru na-eme ọ dị m mma ọ ka isi eme mgbe gboo tata ụbọchị akara mgbe aka okorobịa gbakarịsịrị ga-akpọrọ nwaanyị ha bụrụ di na nwunye etu aka ọ dị ọ dabara adaba ọ na-akpa o ruo n'omume